Christianity is scam. Christianity is a very big scam in Igbo land. Yes, na Christianity bụ scam. Unu nwa bụ ndị na-asị na Christianity is a scam. Biko nu, o nwere ofu onye n'ime unu ga-agwa m afa hospital anyị nwe n'ala Igbo before Christian missionaries wee bịa? Biko gwanụ m ofu nke unu ma. Before nkwubi nchọrọ ikwu na vidio a, ka m bụrụ ụzọ kenegodo our ancestors na fa nwale ike fa. Unlike our this generation a bụ na ọsọ ọnụ ya na ikwu chọọ ka anyị na-alụ. Our ancestors tried their best. At least some of the things I discover can be used today. At least the food I eat today is all thanks to them also. Our ancestors tried their best. Follow ọtụtụ ihe dị iche n'iche. Fa discover ọtụtụ ihe dị iche n'iche. Mana the level of civilization enwe before ndị missionaries ewebata n'ala Igbo abụghọ ụdị civilization anyị ga-eji wee continue as a people. Ndị ọcha bụ ndị wetara anyị ụka wetara anyị too many good things. Ngị wabanye na-asị na chọọchị Christianity bụ scam. Achọrọ m ịsa gị okwu tata. O nwere nke jụ m sị m kedu ihe chọọchị mere anyị bụ ndị Igbo. Before nkwube nchọrọ ikwu tata, ọ bụ na Igbo ya Anambra steeti, ị nọ na Anambra now, jee cheke ụlọọgwụ a na-akpọ Iyi Enu Hospital na Anambra. Ilo jụọ for the history of that hospital. So many hospitals in Igbo today were all thanks to Christian missionaries. Tupu ndị ọcha ewe bịa n'ala Igbo, malụkwa ama na some of these missionaries bụcha doctors, some of them bụ teachers, some of them bụcha ndị nwecha different akọlụ dị iche n'iche. Mgbe fa bịalụ, fa ebuteghị sọnsọ church. Family introduced to a lot of things to us. Before ndị ọcha wee butela anyị ụka, before ndị missionaries webata n'ala Igbo anya, ụcha ntị gị ọfụma o. Maka ịma na ofu mistake ndị be anyị na-eme bụ once you program la onye be anyị to something ona, ebe a ka ọ ga-ejidezi aka. Just like ona isi program that na Christianity bụ scam now. Ọ na-achọzi make research ka ọ normal ma eziokwu maọbụ asị. Ndị ọcha butela anyị ụka bute too many good things. Almost everything I enjoy today na Igbo today, almost that civilization I enjoy today, but all thanks to Christian missionaries. Apart from the food our ancestors wote, apart from the asụsụ Igbo anyị na-asụ, apart from obodo anyị nọ ya today, but the land of our ancestors, all other things I enjoy today, but all thanks to Christian missionaries. Go and make your research. Tupu ndị ọcha wee bịa, ka anyị si treat our sickness bụ onye yaba ahụ oje meet herbalist. Herbalist emisie concussion nye onye a, which sometimes kwa ị nwekwara ike ṅụcha dị ọgwụ ihe na-eme ga-akwụsị. Sometimes ị nwere ike yaba ahụ ije meet the herbalist, ọ bụ na o nweghị ike wee chọpụta ihe na-eme gị, ọtọ ọnụ ya na ọ bụgo spiritual sickness. Ebe a ka anyị si wee nweta this idea of spiritual sickness a na-anụ. Ọ bụrụ ndị ọcha butere ya, ọ na Igbo anya ka o si wee bido. Maka ọ na-eme oge a ndị herbalist a na-eche gara ọ bụ na afafụrụ anything, fechie no spirit send the sickness. Oge ahụ achọbụ na ga-esi wee chụọ aja ka e wee appease the gods, ka ike wee nweta onwe gị. Ebe a ka isi wee nụba esi nweta this language na na-asị gị spiritual sickness. Ọ anyị aja ka anyị fọm ọlụ onwe anyị, ọ bụrụ na ọcha butere ya. Ka ndị ọcha before ndị ọcha wee bịa, anyị nwere anything dịka preventive medicine. For instance na ụnụ mara kịta na o nwere ọgwụ a na-aṅụ na ọ bụ na ịchọ ka ya avoid HIV. O nwere ọgwụ ị ga-aṅụ for avoiding of HIV. O nwere ọgwụ a ga-enye gị to avoid inweta malaria. O nwere ọgwụ a ga-enye gị dịka mgbe COVID-19 pụta. O nwere ọgwụ ewepụtara oge a to avoid COVID-19. Before ndị ọcha wee bịa, ndị be anyị nwere ụdị ihe dịka preventive medicine. Ọ ya adakwasị anyị oge a agbagharịba. Ọ ka ndị ọcha bịazi ka fa butezi bịa bido lụba hospitals. Hospital adịrọ n'ala Igbo before ndị ọcha wee bịa. Ọ ndị Christian missionaries a butela anyị Christianity, butekwa that hospitals a. O ji eme ndị be anyị yabazi arụ oge a ebulufa jebe ụlọ ọgwụ. Fa nwere equipment eji treat mmadụ oge a ga-etinye n'ego ahụ mara ihe na-eme gị, etinye gị treatment. Ihe a bụcha one of the things if I would si ndị be anyị ji wee like ya church.
faji wee switch bezie from omenala babaza na ụka. Onweghị onye tiri ndị banye egbe n'onu si ajebe chọọchị. Onweghị onye tiri ndị banye egbe n'isi si ajebe chọọchị. All because of na ndị ọcha butere ụka butekwalu civilization, butere na-akpọ modern civilization, modern crafts, modern things dị better than ihe anyị nwere before fe wee bịa. All the thing bịazi entice bazi our people ji babazia n'ụka. Now, ajụjụ ga na-ajụzi onwe gị na-abụ, kedizi ife melu na this church anyị nwere today, some of them are continuous with the same line ndị ọcha butere anyị ka ji wee butie. The problem now is in us, not on ndị ọcha or on Christianity. But I si choose if follow Christianity ga decide the result anyị ga-enweta. Ndị ọcha wetara anyị ụka, wetara anyị free hospitals. So many of you na-eme nke yaba ahụ now, ọsịsị je gotere ya mkpụrụ ọgwụ, nke yaba ahụ ebuli ya jebe ụlọ ọgwụ, mana ịpụta na-eti na Christianity is a scam. Ị makwa na that hospital na-aga bụ all thanks to Christian missionaries. If not, n'ịkalị dị na-eme yaba ahụ now, enye gị kaikai na-agbụ, ọgbachi ofu mkpụrụ nwa mkpa onye gị. Ọ bụ na ọgwọ ọzọ gị ya asị na ọ bụ spiritual sickness. Ịgbọbara ndị ọcha butere anyị ụka butere anyị hospital, mee ya free, na-treat our people free. Then ndị ọcha megidere ihe mekwa ihe oge a na those missionaries a na-abịa apụta oge a ezije some ndị missionaries out station. Enwere ka apụta na ezie some ndị missionaries a fa gaba n'ihe dịka Ebonyi State with medical facilities. Aga na Ebonyi State, anaga na villages na-etreat gasị ndị mmadụ ahụ na-aya. Apụta oge enwe ka nọ na ihe dịka na Enugu State ezije some missionaries bụ ndị bụ doctors and nurses, because some of them bụ doctors and nurses. Example, Mary Slessor nke stọpụrụ cleaning of twins na Calabar. A na-apụta oge a ezipụ some of these fathers, some of these sisters from Anambra State nke ezijefe dịka Enugu febulu their medical equipment na-agagasị na villages na-etreat gasị many people. Anọlụ there alụọ clinic, anọlụ there alụọ hospital eji agwọ ndị be anyị ọya oge a. Nke nwa na-asị na onweghị chọọchị wete. Ajụjụ nchọrọ iji gị bụ, gwagodu m afọ ofu hospital ịma na ala Igbo anya before ndị Christian missionaries wee bata na ala Igbo. Onwekwana ihe ndị ọcha butere anyị chọọchị mere anyị. Ndị ọcha butere anyị chọọchị butere anyị chọọchị a wote many good things alongside. Nye anyị free hospital, nye anyị free schools, butere anyị a lot of free things which I will also speak on later. Ka video wee dị short makwa ọtụtụ okwu. Nke emekwa another video again about other things ndị ọcha butekwara anyị bụ ndị butere anyị ụka. So ngụ mabụ na-asị na that na Christianity bụ scam. Ịyaba ahụ next time, ejekwana hospital, aṅụkwana mkpụrụ ọgwụ. Ịyaba ahụ next time, rush to the nearest herbalist ka onye gị agbụ na kaikai. Ndị ọcha butere ụka lelu a very good foundation otu chọọchị kwesịrị isi wee dị. Chọọchị kwesịrị ịdị na-enwe free hospital according to onye ndị ọcha butere ya si wee bute ya. Chọọchị kwesịrị ịdị na-enwe free schools. Chọọchị kwesịrị ịdị na-help na develop obodo, which some churches today are still doing it. But because of greed, because of na ndị ojii dị greedy, some people were waiting because of na ọrụ adịọs na Nigeria wee baza na chọọchị ahazi na-egwuzi ndị mmadụ wayo. So ifugo na ọbụrụ Christianity bụ nsogbu, ifugo na ọbụrụ ndị ọcha butere anyị ụka bụ nsogbu anyị, na nsogbu anyị bụ anyị nwa bụ nsogbu onwe anyị. Jụọ onwe gị ajụjụ, ebe ndị ọcha butere ụka butere free school, wote free hospital, wote development, wote civilizations, change so many things dị wrong in our society before mgbe fa bịara. Ihe niile m ga-list ya out in my next videos. Kedu ife na our recent churches anyị na-enwe nke ikpeazụ a, so many of them are not following the same foundation ndị ọcha lelu. The answer now bụ na anyị nwa na-eme onwe anyị. Yes, anyị nwa decide iji nke anyị wee gwube ndị anyị wayo, just like the way si wee nwee ndị ji omenala wee na-egwu ndị mmadụ wayo today. The same way ka esi nwekwa ndị jekwa ụka wee na-egwu ndị anyị wayo kwa, does not mean that na church or Christianity bụ scam. Because na ndị butere ya with a good intention and filled with a lot of development which me and you are enjoying today.